Biko onye Enugu steeti Mike Ejeagha ọ nọ 93 years ugbu a. Agara m ga-ekele ya na birthday ya n'afọ a. Ọ gbara 93 years n'afọ a. Ọ sị na mbe jụrụ ụmụ ya atọ ihe ọ ga-eme ha ugboro ole ka ha mata ihe. Nwa ya nke mbụ ya sị na ọ ga-eme ya ugboro atọ ya epuo ya ọkpọ n'isi. Nwa ya nke abụọ apụtakwa sị na ọ ga-eme ya ugboro abụọ ya epuo ya ọkpọ n'isi. Ya kpọtụ lasbon ya jụọ ya sị ya ihe o kwesịrị ime gị ugboro ole ka ịmata ihe. Lasbon ya sị na o ofu ugboro. Ya kulie nwa ya elu tulie ya elu tulie ya elu too ya aha si ya na nke mbụ ga-eme ya na-amaghị ama mana nke abụọ kwesịrị ime ya na mkpachara anya. Ọ ga-adịrị ya na mma. Ihe Chukwu hapụ ya ndụ ka ndị Igbo mata na ndị mere omenala na aka ọchala aka nka. Asị ngị ọgwụ ego na omenala awụ ofu ihe. Ọ ndị ọcha megheriri anya. Ọgwụ ego dị iche, omenala dị iche. Biko aha m nkwa Chukwu Ojiagba na-akpọ m Ojiọfọ, abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Igbo mmanụ biko o mere anyị na-amaghị ama dịka ndị Igbo anyị wụ n'oge gboo na ya anaghị alụ otu nwaanyị. Ihe anyị na-alụ atọ anọ iso isii. Onye ọcha bịa gwa anyị na ọwụ mmehie, mana ndị agwara ihe anọ mmehie ha kwụsịrị lụwa ofu. Anyị lụwazi ofu na 1+1 anaghị awụ 1. Anyị ekwe ihe mathematics megidere. Ndị akọrọ ihe ahụ ọtụtụ n'ime ha lachara, mana ugbu a agwawala ụmụ ha na nwoke lụwazie nwoke ibe ya na ọ ga-awụ human rights. O mere anyị na-amaghị ama. Ọwụla anyị matara ọwụla ndị nna nna anyị ha matara na anyị nwa na a ga-agbawa anyị lụwa nwoke ibe anyị, ha gara ekweta dị hapụ nwaanyị 7-8 ha na-alụ na-anọ 180-200. Anyị nwa na-alụ ofu na anwụ 65-70 a na-agwa anyị na heavenly age. Biko Igbo ihe ọ ga-eme anyị ugboro ole ka anyị mara ihe. Ọ ihe Ojiọfọ ajụ. Ma ọ wụghị ma ị titụrụ n'otu ndị nna anyị si mee ya ya nwa mma mee ya ga-emeta ya. Ọ ga-adịrị Igbo mma. Igbo